Ọhaneze ndị ọma ụla asalachi. Asị m ka onye chiri ya zere o ji ngajeri biko cheta onye ji aka. Na nketa bụ Tuesday Orie abalị 3 nke ọnwa April 2021 ka anyị kọọ ya gbodo ngwongwom n'akwụkwọ akụkọ nke taa. Chinonso Ugorji bụ aha m, CPC onye nkụka. Na mbụ ka anyị ji tribunu bịa n'ụtụtụ ebe anyị hụrụ isiokwu ndị a. Anyị ga-aga n'ihu na-akpọchi ụlọ ikpe gburugburu ala anyị tutu ruo kwa mgbe etinyere ya n'ọrụ bụ nkwuru na nke onwe n'ụzọ ego maka ngalaba okwu ikpe ya ka ndị ọrụ na ngalaba ahụ na-ekwu. Ekechikwuola nchekwa n'ọdụ ụgbọelu ndị e nwere n'ala anyị n'ihi ozi banyere atụmatụ ime mwakpo. Ọchịchị ala anyị ehiwela otu kọmiti ga-eme nnyocha n'ụlọ akwụkwọ kọleji 21 tinyekwara ụlọ akwụkwọ nka na ụzụ ndị dị elu 25. N'ikpeazụ na tribunu ka anyị hụrụ nke a. Ifufe mmiri akpala mkpamkpa n'otu obodo na steeti Ondo bibie ihe karịrị ụlọ obibi 40 ka anyị hụrụ na tribunu n'ụtụtụ a. Na The Nations ka anyị hụrụ isiokwu ndị a. Ndị ọkpa egbe achụpụla obodo 3 n'ụlọ ha na steeti Ebonyi. Enweela ịkwa mgbọ dịka Fayose hapụrụ ọgbakọ ndị otu PDP nke mpaghara South West. Achọọla otu onye uwe ojii n'ọrụ dịka ọ gbachara mbọ igbu ọchụ na steeti Lagos. N'ịga n'ihu na The Nations ka anyị hụkwara isiokwu ndị nke a. Ụlọ ikpe ekwesịghị ikpebi ndị nwetara mmeri na ntuli aka elu ya ka Jonathan na-ekwu. N'ikpeazụ na The Nations ka anyị hụrụ nke a. Ndị nwere aka oke n'otu ndọrọndọrọ chi APC na steeti Akwa Ibom ajụla ịnabata Akpabio dịka onye ndu ka anyị hụrụ na The Nations n'ụtụtụ a. Kpọmkwem na Premium Times ka anyị hụrụ ndị a. Erufai amaala ọkwa banyere atụmatụ ịchụ ndị ọrụ obodo ụfọdụ n'ọrụ na steeti Kaduna. Erufai amaala ọkwa banyere atụmatụ ịchụ ndị ọrụ obodo ụfọdụ n'ọrụ na steeti Kaduna. Ọchịchị ala anyị echiela ọnwụ banyere itinyere ya n'ọrụ bụ usoro mgbasa ozi nke megharịrị emegharị. Ndị agha egbochiala mwakpo ndị ọkpa egbe kpochapụ ọtụtụ n'ime ha na steeti Borno. N'ikpeazụ na Premium Times ka anyị hụrụ nke a. Ihe banyere mkpụrụ na nke onwe ọchịchị kansụl abụghị okwu dịrị ụlọ nzukọ omeiwu ala anyị ya ka Gbajabiamila na-ekwu ka anyị hụrụ na Premium Times n'ụtụtụ a. N'ịgafe na The Sun ka anyị hụrụ isiokwu ndị a. Ndị ọrụ nchekwa geenụ ntị unu ekwekwala ka ndị ọchịehi wakpo ụlọ gọvanọ Tom ya ka ndị otu Benue Youth Forum na-adọ aka na ntị. Otu ọrụ nchekwa Ebubeagụ ndị gọvanọ ala Igbo kpughere nwekwara ka ọ dị anyị na-enyo ya enyo ya ka otu Inter-Society na-ekwu. 2023 Okorocha masịrị anyị karịa ụmụafọ Igbo ndị ọzọ na-egwu ndọrọndọrọ ọchịchị ya ka otu Arewa na-ekwu. N'ịga n'ihu na The Sun ka anyị hụkwara ndị a. Otu APC na steeti Edo apịasịala Obaseki n'ihi okwu o kwuru banyere ọnọdụ akụ na ụba Naijiria. N'ikpeazụ na The Sun ka anyị hụrụ nke a. Onye minista mba France na-ahụ maka azụmahịa na mba ndị ọzọ Frank Riester ga-abịa njem n'ala anyị n'oge na-adịghị anya ka anyị hụrụ na The Sun n'ụtụtụ a. Na Vanguard ka anyị hụrụ isiokwu ndị a. Malami anyela ndị ọkaikpe na ndị ọrụ na ngalaba okwu ikpe mmasị obi ike banyere ụgwọ ọnwa ndị ebulikwuru elu. Ọzọkwa ndị omekome wakpola steeti Ebonyi gbuo ọtụtụ mmadụ bibiekwa ụlọ obibi. Ntụ simenti dị ọnụ ala na Naịjirịa karịa na mba Ghana, Zambia nakwa mba ndị ọzọ ya ka Dangote na-ekwu. Akụkọ na-agba ka ọnwa ndị ọkpa ebe mekwala ya ọzọ dịka ha tọrọ mmadụ 15 na ntụmbere ahịa na steeti Katsina. PDP Makinde bụ onye ndu mpaghara South West ya ka Fayose na-ekwu. Ndị ọkpa egbe egbuola nna nwa na mmadụ abụọ ndị ọzọ na mpaghara ndịda Kaduna. Ihiwe otu ọrụ nchekwa Ebubeagụ bụ egwu ụmụaka ya ka otu Igbo National Council na-ekwu ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na Daily Post ka anyị hụrụ ndị a. 2023 PDP ebolata mbụwala ebubo ịkpaso ọgbaaghara na steeti ndị ewere na mpaghara North West. Ọpịa ọkụ enwere ike ịwakpo ọdụ ụgbọelu ndị ewere n'ala anyị ya ka ụlọ ọrụ fanụ na-ekwu. Ndị ọkpa egbe wakpola ọgbọ ahịa na steeti Niger gbuo mmadụ 5 mere ọtụtụ ndị ọzọ ahụ. Ikpeazụ na Daily Post ka anyị hụrụ nke a. Anwụchiela mmadụ 3 ndị a na-enyo enyo ịbụ ndị ntọrọ mmadụ na steeti Ogun
ka anyị rụ na Daily Post n'ụtụtụ a. Na Christian Light ka anyị hụrụ isiokwu ndị a. Tinyenụ Buhari n'ekpere o ya ka APC na-arịọ ụmụafọ Naịjirịa. Gọvanọ Uzodimma atala ndị uwe ojii n'ihi enweghị ike ha iguzogide ndị ahụ tikara ụlọ mkpọrọ n'Imo. Gọvanọ Uzodimma akatọla ndị uwe ojii n'ihi enweghị ike ha iguzogide ndị ahụ tikara ụlọ mkpọrọ n'Imo. Nwafọ Igbo inweta ọkwa onye isi ala n'afọ 2023 bụ nke na-edochaghị anya ka ọ dị ugbu a, ya ka onye bishọp ụka Methodist na-ekpughe. Buhari adaala iwu n'ihi na o nyefeghị Osinbajo ọkwa ọchịchị n'aka, ya ka ndị ọkaikpe na-ekwu. Di m kwụsịrị ịtụpụrụ m ọnụ n'ụbọchị ọ chọpụtara na nwaanyị nwoke nwere sickle cell, ya ka otu nwaanyị na-agwa ụlọikpe. Ụka Anglican ga-amalite ijikọ ndị lụrụ di na nwunye n'igwe n'ụbọchị Satọde na-abịa abịa, ya ka nọ na Christian Light n'ụtụtụ a. Na imo breaking news ka anyị hụrụ isiokwu ndị a. Unu bụ otu n'ime anyị, ya ka Uzodimma na-agwa ndị mgbago ugwu bi na steeti Imo. N'ikpeazụ, ihe mere ndị gọvanọ South East jiri hiwe otu ọrụ nchekwa Ebube-Agụ. Chọrọ ịmata maka nke ahụ mgbe ga zụrụ akwụkwọ imo breaking news nke taa. Ọ dị mma onye ma n'ebe aka gọsọwa na nketa n'ihe omume anyị bụ n'akwụkwọ akụkọ. N'oge na-adịghị anya isiokwu anyị ga-achake ka ọnwa n'ihe omume anyị bụ Igbo Ezukoo na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. CPC onye nkụka ka nọkwa n'ebe a. Ndewonu maka ige ntị. Ihe dị mma n'anya gbara ndụ, onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darling FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Onye nke bana mekele gị ọzọ taa dịka wụchara ihe ọmanye bụ Igbo Ezukoo nke taa na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. Ọ dị mma na nke taa achọleba anya ihe banyere mkpụrụ na nke onwe ele anya aka mgbe ọbụla n'elu ugbo ọ na ha akwụla n'elu n'ala, ndị ngalaba okwu ikpe a na-ekwula nke ha, ndị ngalaba okwu iwe a na-ekwu nke ha, mana nke ugbu a bụ gịnị ihe banyere mkpụrụ na nke onwe na ọchịchị kansụl ime obodo, ya bụ local government autonomy dịka o siri akpọtụ n'ala anyị gbaa gburugburu taa. Ọ dị maka ọtụtụ oge ka a nọrọ na-eshi ọnwụ na-akpọ oku ka enwe ike nye ngalaba ọchịchị kansụl ndị nwere n'ala anyị mkpụrụ na nke onwe ha iji nwee ike soro n'ihe a na-eme, iji nwee ike na-atụ nke na-eme na ọchịchị kansụl ndị nwere n'obodo anyị gbaa gburugburu karịakwa ị na-adabere n'ebe ọchịchị steeti dị iche iche nọ. Tụmadị n'oge ntụliaka elu na ọ ga-aka mma ka ndị akwụrụ na nke onwe ha nke ọ ga-abụ n'oge ntụliaka elu ha nwere ike haziere onwe ha ntụliaka elu na-adabereghị n'ebe steeti nọ, n'ihi na ụfọdụ mgbe ka ụfọdụ steeti na-enwe mmasị n'ebe ọchịchị kansụl ndị a nọ, nke mere na ha na-eji aka ha tinye onye ọbụla masịrị ha n'okwu ọchịchị na okpuru ọchịchị kansụl ndị nwere anyị gbaa gburugburu. Kemgbe ọtụtụ oge ụfọdụ mmadụ akpọọla okwu banyere nke a, ọtụtụ ndị etiela ọpịa ọkọ na-ekwu sị ka eme ka nke a dịrị n'ala anyị gbaa gburugburu iji nwee ike weta mmepe ndị ha chọrọ kpọmkwem na kansụl ndị e nwere n'obodo anyị gbaa gburugburu. Ọ dị ma n'ụbọchị taa ọ bụrụ na ị gere ntị n'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isiokwu kwuru na onye isi oche ụlọ nzukọ nnọchite anya ala anyị bụ Femi Gbajabiamila na o kwuru na ihe banyere mkpụrụ na nke onwe ọchịchị kansụl abụghị ihe dịrị ụlọ nzukọ iwu ala anyị n'aka ime, ya bụ ụlọ nzukọ iwu ukwu nakwa ụlọ nzukọ nnọchite anya na ọ sị na ọ bụ ihe dịrị ha n'aka ime bụ mkpụrụ na nke onwe nke ọchịchị kansụl ndị nwere n'ala anyị gbaa gburugburu. Ọ dị mma o kwuru, ọ sịrị na ebe ọ bụ na usoro imegharị iwu ala anyị bụ nke malitere ịga n'ihu kemgbe na mpaghara ndị chọrọ ka elebara ha anya n'iwu ka a na-atọgbọrọ ọha na eze, ebe ọ bụkwanụ oke n'ọrụ ụmụafọ Naịjirịa ikpebi n'onwe ha ma ha chọrọ mkpụrụ na nke onwe ọchịchị kansụl ma ọ bụkwanụ ma ha achọghị ya. Dịka o siri kwuo, ha mere ya n'oge gara aga, mana oge ha gara na steeti dị iche iche ha enweghị ike enweta ọkara 2 n'ime 3 ndị kwere ka etinye ya n'ọrụ. Ya bụ na ọkara steeti 2 n'ime 3 jụrụ ka etinye mkpụrụ na nke onwe ọchịchị kansụl n'ọrụ. Gbajabiamila kpughere nke a n'ọgbakọ ọzụzụ were abalị 2 nke onye ndu ndị ọnọgụ na-ebuchaghị ibu
n'ụlọ nzukọ nnọchiteanya ala anyị Ndụdị Elumelu haziri ndị ahọpụtara ọhụrụ n'ọkwa onye isi oche nakwa kanselọ na mpaghara Anịọcha Oshimili Federal Constituency nke steeti Delta bụkwanụ nke Hiriodo na Abuja. Ọ dị mma n'okwu Ambajabịamila kwuru ọ sịrị na ha na-enwela oge ha wepụtara atụmatụ a n'ụlọ nzukọ omeiwu ala anyị ebe ha gakwara na steeti dị iche iche iji wee mara ọchịchọ ha banyere nke a, mana ka ha gara na steeti ndị a dị iche iche ha bịara chọpụta na ọkara steeti abụọ n'ime atọ achọghị mkpụrụ na nke onwe ọchịchị kansụl ndị enwere n'ala anyị gbaa gburugburu. Ebere n'ụbọchị taa anyị na-ajụ gịnị nwere ike ime ka ụfọdụ steeti na-agba ọnyụpa itinye mkpụrụ na nke onwe ọchịchị kansụl n'ọrụ? Gịnị mere nwere ike ime ụfọdụ steeti dị iche iche ji na-agba mkpụrụ na nke onwe ọchịchị kansụl ụkwụ bụ nke mere na ha chọghị ka ọ dị ire n'ala anyị ruo okwu ugbu a? Ọzọ bụrụ na gịnị jikwanụ nkịta ọnwụ na steeti Imo banyere nhazi ntuliaka elu ọchịchị kansụl, dịka onyeisiala nọrọ na mgbe gara aga wee kwuo na ọ bụ ihe megidere iwu bụ iji ndị otu kọmiti ọchịchị nchere oge na-arụ ọrụ na kansụl ndị nwere n'ala anyị gbaa gburugburu. Mana ibe na steeti Imo ka ọ dị taa, ọ bụ ndị IMC nọkwa n'ọkwa ọchịchị na kansụl niile nwere na steeti Imo gbaa gburugburu. Ya mere n'ụbọchị taa anyị na-ajụ gịnị nwere ike ime ka ụfọdụ steeti na-agba mkpụrụ na nke onwe ọchịchị kansụl ụkwụ? Nke abụọ abụrụ gịnị ji nkịta ọnwụ n'ịhazi ntuliaka ọchịchị kansụl na steeti Imo? 08150501073 bụ akara ekwentị anyị maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ịbịa n'ebe ahụ ị ga-ahụ Chinonso Ugorji ka ọ nọ ebe ahụ na-ekwu ya ka ọ dị n'ụtụtụ a. Ịbịarakwa n'ebe ahụ ga-ezibatara anyị ozi gị ahụ ya, anyị akwụpụta ya n'egbughị oge ọbụla. 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. Ọ bụ ebe abụọ ndị a ka ị ga-enweta anyị n'ụtụtụ a. Ọ dị mma ka anyị nọrọ oku anabata ka ọ dị ugbu a. Ị bọọla chi? Abọọla m chi nwanne m, kedụkwanụ? Ya gazi ndewo nwanne m. Ya gaziri gị na gị na ebe isi akpọ? Ọ dị mma honorable ndewo. Ọ dị mma nwanne, gaa n'ihu. maka na ọ bụ ego lokal gọọmenti na ndị gọvanọ ji eme emeghe niile ha tụrụ ime hapụ ka a na-emepe lokal gọọmenti maka na ịmasị lokal gọọmenti n'onwe ha ha ga-emepe lokal gọọmenti otu ọ dị mma mana ndị gọọmenti a na-achọ ka ndị gọvanọ a na-achọ ka bikọs ọ bụ ego lokal gọọmenti ha ji eme ihe ọla chọrọ so ịbụkwa na mere emebe elekshọn Igbo steeti na-aga ka nkwa gị ga-ewe gaa n'ihu ana m n'obi. Ihe mere emebe elekshọn wụ were tazi maka na ọchịchị 2010 ọ kpọgasịrị ndị ọha kemtila ndị lokal gọọmenti ya mee ha aga kọt ahụ ka nọ ọptina na Supreme Court a Supreme Court aga eme elekshọn ọbụla ma ọ bụ mgbe enwetara ikpe ga 2010 ahụ ọ dị na aga eme elekshọn na-arịọ gọọmenti ugbu a ya biko mee ka ekpechi igbe ahụ ọsịsọ nwa ụzọ a wepụ elekshọn a na-eme biko maka na ọ dịghị mma na emegburu nwa ogbenye na nwa onye ga-ule biko ọ dị mma ya gaziere gị nụ. Ị na-ekwu na tutu ruo n'oge emechiri ikpe ahụ nọ n'ihu ụlọ ikpe ka ọ dị ugbu a banyere ndị a chụrụ n'ọrụ n'ọchịchị kansụl enwere na steeti Imo na agaghị enwe ihe dịka ntụliaka elu n'ọchịchị kansụl tutu ruo kwa mgbe ya bụ ikpe bụ ihe a kachapụrụ maọbụ kpebie n'ikpeazụ. Ọ dị mma ya gaziere gị Chemla maka ntụnye gị n'ụtụtụ taa. 08150501073. Ị bọọla chi? Nwanne m pastọ ya gaziere gị nụ. Ndewo. Egwu ga-amaka this one. Maka ihe m na-ekwu ihe na kemọwụ Gbajabịamila ọ sị na kansụl abụọ ka ọzọ kansụl ole wunye gịrị steeti eme elekshọn ka eme ihe gbasatara maka lokal gọọmenti sọ but ya m na-achọ ikwu ọnụ onwe kem obi tendere ndị ọ gara aga jụọ ịma sọmtans ndị ukwu ahụ ga-eji ajụ ndị a ga-ajụ ewu ndị ukwu ibe ha ha ga-ajụ ndị ukwu ibe ha weta gị isi anatakwa na ọsụta n'ime ihe ha gara aga jụọ and secondly ị na-eche ego ndị local government something a na-ekwu okwu ya a dịka nwere big something like that many people dey jeb ahụ iri ihe na ihe even the check right from time the same mara mara ihe gbasatara local gọọmenti gasebe ahụbeghị m ihe bara uru mana igbotu ụlọ echi n'ime ihe ndị apụta mana gọvanọs ndị gara ụgbọ ndị gara na-aza
more he has to go more water than before. Grandma said I can go to the government Baruru. But to me, I want to know, but I got that Buru. Now I will share back them. As well as that Buru, I would regulate the government, he would have the blue sweat state. Anyway, we can all of state all state. So I am not cheating like one of us. Ya gazere gị no wamara gị mma ị na-ekwu na ọ bụrụ na ọ gaghị adị mfe itinye n'ihe a n'ọrụ na ọ ga-akakwa mma na ewere ego ọchịchị kansụl na-eji arụrụ ọchịchị kansụl niile ọrụ karịakwa ịkpakpu ya na akpa steeti dị iche iche n'ihi na ebe ọ bụ na ọ bụ ego ọchịchị kansụl ejikwa ya rụọrọ ha ọrụ ma ọ kwụrụ na nke onwe ha ma ọ kwụrụ na nke onwe ha na ọ bụkwa otu ibe ahụ ọ dị ma ya gazere gị no pastọ n'ụtụtụ a ị bọọla chie ndewe no ime omejụa O kwesịrị na a ga-eme ya nna ajụ sị demokrasi nke Naijiria ọ dị iche na nke ndị ụwa ọzọ maka na ebe a mụtara ọchịchị onye kwuo uche ya ọchịchị onye kwuo uche a haziri ya enwe ngalaba atọ nke ndị gọọmenti etiti nke steeti na nke lokal gọọmenti nke kansụl adọkwụna otu ekwesịrị ka ekewe ego ya ekesasịrị ndị ọbụla na nke ha ga-ewere arụ ọrụ ama m n'oge Babangida na onwe mgbe e mere ya enyefee ọbụrụ ya bụrụ ndị kansụl ka a na-enye ego ha na lokal gọọmenti ha were ya na-eje ozi otu kwesịrị ka ọ dị ka ndị ọbụla were ego ha rụọ ọrụ otu ekwesịrị adị ọ bụrụ na e nwere ndị na-agba ụkwụ na okpukpere ka eme ya mara ka enyozie ebe ahụ enyo maọbụ ndị egoro ego ya pụchite ọnụ ha maka ọ dị mma na-eji enye lokal gọọmenti ka ha rụọ ọrụ ọ bụrụ nke steeti ka ha hajaga ya steeti na-azọ ka agụ steeti anya ha nke ha edipendent atụ ka ha nwere nke lokal gọọmenti ya ka e were rụọ ọrụ dị na lokal gọọmenti okwesị ekwesị ndị ọhịa mere steeti na-adị njọ n'obodo Naijiria na ọchịchị ka ha were usoro ọchịchị demokrasi ọchịchị ọkarasị ya obodo Naijiria ka ọ dị mma. Ọ dị m ya gaziri gị nụ ị na-akpọ ka achị anyị eji ọchịchị ọhakarasị chi ala Naijiria n'ihi na ọ bụ ya bụ ọchịchị usoro ọchịchị kacha mma karịakwa nke a na-eme n'ụbọchị taa ịtụgwa ụgwọ amafere na nke ọzọ nke bụ na enweghị ọchịchị kwụrụ na nke onwe ya kpọmkwem na kansụl ndị nwere n'obodo anyị gba gburugburu 08150501073 ga-egbu ya na nkeke n'ihi n'oge anyị na ha akụla ọnụ ị bọọla chie abụọla m chi nụ nwanne m ya gaziere gị ndewo gbuo ya na nkenke nụ nwanne m n'ihi na oge a nọzi ọ dị mma nwanne gaa n'ihu maka ịma ọ sọpọtụrụ dịka lokal gọọmenti nwee ọtọnọmi mkpụrụ onwe ha because the chicken is too much. Ịma mgbe lokal gọọmenti na-ezi ime obodo agbọtọ ha agbọtọ ime obodo na-edevelopụ n'otu eweta ego ahụ lokal gọọmenti eji ya na-etinye aka na-arụ ụzọ n'ime obodo na-edevelopụ praịmarị skuul na ihe gbasakwara n'ọka na-etinye ya n'ọrụ. Ọ dị mma anyị ga-apụ gị ebe a ka nwoke gbapụ aka ahịa nwanne ndewo 107.3 Darling FM. The People's Radio. 107.3 Darling FM. The People's Radio. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn. Then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stanbic IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stanbicibtc.com and let our experienced managers help you get started. Stanbic IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Aluminum profiles na foreign doors na bien Dios ademma otro que después Nigeria Limited que me copio mao llegue price na quality que me copio mae Piana Ken Desmond Industries Nigeria Limited go test stone coated roof tiles ge water collectors aluminum profiles na accessories maka window na partitions ge stainless steel pipes na accessories maka staircase na handrails ge PVC ceilings marble granite udi ceramic tiles niile foreign security mabu bulletproof doors steam bath jacuzzi shower cubicles na complete sanitary ware Ken Desmond ge renye makunyere ge yendi niile n'ụlọ na quality n'ọnụ ala dị mma Otro Ken Desmond na 3D building materials and finishing plaza ọhụrụ na-ewu
ewu dị na Timber Market Junction, Road Safety Road, Naze Owerri, maọbụ na Desmond Plaza 197 Douglas Road Owerri, maọbụ kwanụ na Desmond Plaza 88 Aba Road Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. Expressions without words won't have it any other way. Moments will feel joy. Been lost in the moment, the freedom you will find. That's what's celebrating. Find the satisfaction in the nourishing trend and sparkling. Celebrate a little ways, making big differences in the nourishing trend and sparkling. Enjoy in red grape, white grape, peach variants, the Valletta sparkling fruit drink. Celebrate every moment. Another premium product from Intercontinental Distillers Limited. Good P Marketing Company Nigerian Limited, import of all kinds of tiles, the home of Italian tiles in Owerri, all made in Italy, all kinds of Italian bricks, Italian wall, Italian grace and non-grace tiles. Head office, Thailand Mall, Shop 4C at Naze Timber Industrial Market, Owerri, Imo State. Branch office at Ngokbala Line, Shop 116, Shop 280, Shop 281 and Shop 287. For more inquiries, call 0704-742-2812, 0813-9304-185 or 0806-457-4034. Please, sir, how do I get to Retire Well Crescent? It's easy. Just go straight on longitude 155. Take a 360-degree turn, then traverse on the trajectory. And bam, you enter the streets. You can't miss it. At Stambik IBTC Pension Managers, we believe that preparing for the future should be easy. Email switch to pensionsolution@stambicibtc.com and let our experienced managers help you get started. Stambik IBTC Pension Managers, a member of Standard Bank Group. Have you heard? Returns Market Investment Nigeria Limited have diversified into building a cooperative society with a brand name, Returns Market Multipurpose Cooperative Society Limited, which has given its members opportunity to monthly 10% dividend of their share capital. That is, members enjoy share dividend on monthly basis where funds are placed on various profitable sectors like logistics and transports, financial markets, real estate, industrial productions, and so much more. All registered members of Returns Market Cooperative have duly received their 10% dividend monthly for the past 4 years and still counting without stories. For more inquiries on how to become a member of our cooperative, you can contact our office today. Greenwich Mall, number 3, Umes Eronini Street, along Ikenebu Girls Secondary School, Owerri, Imo State. Call us now on 0702-521-1290 or visit our website at www.returnsmarketcooperative.com. Choose financial freedom. Choose Returns Market Multipurpose Cooperative Society Limited. Mbadioma anyị bụ Igbo Ezukoo nke taa dịka na-atụle banyere mkpụrụ na nke onwe ọchịchị kansụl ndị nwere n'ala anyị gba gburugburu dịka onye isi oche ụlọ nzukọ nnọchiteanya ala anyị nọrọ na nso nso a wee kwuo na ihe banyere mkpụrụ na nke onwe ọchịchị kansụl abụghị ihe dịrị ụlọ nzukọ ala anyị ime.
dịka o sịrị na nnyocha ha gara mee n'oge ha wepụtara ọha na eze ya bụ okwu na ọkara steeti abụọ n'ime atọ jụrụ ịnabata mkpụrụ na nke onwe nke ọchịchị kansụl ndị nwere n'ala anyị gbaa gburugburu. Ya mere taa anyị na-ajụ gịnị nwere ike ime ka ụfọdụ steeti na-agba mkpụrụ na nke onwe ọchịchị kansụl okwu n'ala anyị gbaa gburugburu. Nke ọzọ abụrụ gịnị ji nkịta ọnwụ n'ịhazi ntụliaka elu ọchịchị kansụl na steeti Imo tutu ruo n'oge dị ugbu a. 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri. anyị hụ ozi gị ebe ahụ anyị agụpụta ya ebe a na-egbughị oge ọbụla. Ọ dị mma ka ọ dị ugbu ahụla m nke gị dịwa ego. Ọ dị mma isi m gaa n'ihu ya gaziri gị nụ onye nke m mara gị mma. Akwala m nke gị Alo Emmanuel isi m ụtụtụ ọma Chinonso Ugorji nwanne ya gazigoro gị. Onye wuchichi so m isi na ihe na-eme n'ala anyị na-agba gị anya mmiri. Ọ dị mma nwanne m ebezina onye wuchichi so m Cleopatra Gilbert isi m ụtụtụ ọma CPC ya gaziri gị onye nke bino wa mara gị mma. Benedict Martins isi m ụtụtụ ọma Ugorji CPC na gị bụ maazị MC Thunder n'isi okuku na-elere anyị n'ụtụtụ taa na mkpụrụ na nke onwe ọchịchị kansụl bụ ihe kwesịrị ka eme ya eme. Ọ dị mma ya gaziri gị nụ Benedict Martins. Chief Bright Agụ isi m ụtụtụ ọma dike dị ọha mma na aha gị bụ Chief Bright Agụ si Ọhabele London Obosima debata ozi gị na ọ bụrụ na anyị asị na ọ dị mma nke adabaghị ihe a na-ekwu n'ụtụtụ mana ana m ekele gị maka ozi gị taa na-asị ya gaziri gị nụ. Michael Williams isi m ụtụtụ ọma Chinonso Ugorji na aha gị bụ Okeke Chidubem si Amasu na kansụl ọsụ debata ozi gị na ị na-akwu ka ọ dị mma ị na-akpọ ọchịchị steeti oku ka ha mụwapụtara ọchịchị kansụl ego ndị ruru ha n'aka iji hụ na ọ dị mma ewulitere ime obodo anyị ha dị iche iche. Ọ dị mma ya gaziri gị nụ Michael Williams. 08150501073 maọbụ n'akara Facebook anyị Darling FM Owerri anyị ozi gị ebe ahụ anyị agụọ ya n'ebe a na-egbughị oge. 08150501073 ịbọọla chie ya gaziri gị nụ onye nke m. Ụtụtụ ọma mere taa. Adị m mma gị nwakwanụ. Adị m mma ebe anyị abụọla chi okele dịrị Chukwu. Ya gazie dịka wolu pastọ. Ọ pastọ Elijah Sọbasụ dịrị na-akpọ. Ọ dị mma nwanne ya gaziri gị nụ gaa n'ihu. Nwanne nwoke esi ele ihe ji nkịta ọnwụ. Ma ihe mere na ebe ọbụla e nwụrụ ahụrụ ọkụ si apụtaga enwere ọkụ nọ ebe ahụ. Ihe mere na oge ahụ pụtara na ndị gọvanọ na-ayị na-achị achị nwere ego dị mma ha na-erite n'ọnọdụ ahụ. Ịma ọ bụrụ na eme ndị ha nwere onwe ha na-ị na nke onwe ha, ọ bụrụ na ego si na ebe federal bịa ya ka ozugbo na-akpa ha na akaụntụ ha den onye isi lokal gọọmenti ka moto ga-echi ya wee kwụọ ụgwọ wee nwekwana ihe ndị a ga-arụ. Mana otu ha enwereghị onwe ha ego ga-abịa abịa ga-abịa n'akpa gọọmenti ndị gọọmenti amazi otu a ga-esi eme ya. Ndị ahụ ha mara pọntị ha gwapụtachi gọmagoro maka ọchịchị nchọrọ oge ya ga-enye ha ọbụrụ obere dịka ha rụga na ọchịchị nchọrọ oge ga-enye ha ya na-enye onye wuche ama nke ọzọzi agba a na-akpa gọọmenti na-eji eme ihe dị ha ịnwe ọchịchị a nwere n'obodo anyị nwe ọchịchị fofoju akpa ihe enwe ha mere ndị ọbụla na-anọchite akpa ha ka a na-afọ mana ama na otu ụbọchị ụfọdụ ụfoju akpa nke fọtara fọta ga-alụ ụkpọrọ. So aga m asị na ọ bụrụ na ndị federal ga-ewepụta federal na na-achị ga-ewepụta kụọ ha ma n'isi ntụsị ngwa anyị achọghịzi ka a na-echi ya egwu ihe ha chọrọ chite ụgbọ ọrụ mkpezi otu a ka a nọ na ntuli aka elu nye ya dịka iwu ị ga-ahụ a ga-eme ya mana ha gbara nkịtị ịgba azụ ọnụ ha n'aka ha gbara nkịtị ndị gọọmenti na-eji na-emegharị ma lelu ka Imo steeti anyị ọtụtụ ụlọ lokal gọọmenti enwere rụchichala ahịhịa ihe bụ enweghị ihe mekere enweghị abensi ichi imepe akaụntụ asị gị ka a na lokal gọọmenti ga-aweta akwụkwọ ụda ije ebe ha na-akwarị gị kpamkpamkpam isi ebe eche mebe ị na-aga gị ma ihe ị na-anata anata n'ihi na ha arụga ha ọrụ. So anyị na-ekwu okwu gị gosi ka eme ya ka ọ dị mma n'ihi na ha na-enye ka ọ na-eme ka mmepụta na gịnị n'ime obodo dịka onye chọrọ ikwu n'ụtụtụ a. Ọ dị mma ya gaziri gị nụ pastọ Elijah wamara gị mma. Ọ na-ekwu na ndị anacha anyị enweghị nke na-egbu ọnụ na-enweghị ihe na ya n'ime na nga ha nọ na-agba likiliki na-agba nnọọ shịara
na-eshi ọnwụ ka ghara ime ka ndị akwụrụ na akụ ha na-enwerịrị uru ha na-erute n'ime ya nke mere ha jiri shi ọnwụ kwechiri na-enwe ihe ga-adị ka ịhazi mkpụrụ na nke onwe n'ọchịchị kansụl ndị nwere n'ala anyị gbaa gburugburu ọzọ abụrụkwa na ọ ga-adị mma ka enye ha eme ntuli aka ịlụ ọchịchị kansụl na steeti Imo iji hụ na mmepe tọrọ atọ batara n'ime obodo anyị ha dị iche iche ma hụkwa na ego niile ruru ọchịchị kansụl ndị ya bụ nke rutere ha n'aka na-egbughị oge ọ dị mma ya gaziri gị nụ pastọ Elijah maka ntụnye gị bọlachie ya gaziri gị onye nke m a gị na-ebe isi akpọ anyị okezu ọnụ ya gaziri gị nụ ndị nwanne ihe na-ebute ya na ọtụtụ mgbe ndị a enwe na ha awụ nkwụgbabere na okwutu onye nwunye ọzọwazi ekwesịghị ihe zụta ha zụta enweghị ike gọva azụta ha ha hụ ihe dị mkpa ga-eme enweghị igbo steeti ugbu a ebe dị na-eji oyi dị ka nwa nwụta bee 27 local government ekwesịghị esi ya aga 27 onwere ike ụlọ ọrụ nwa nweta ndị ọrụ oje 27 maka na local government enweghị okporo ụzọ ma common grade a na-eme ma mmiri ọmụmụ ihe enwe ka na-eme ele ebe ndị a na-aga ọchịchị osiri isi gbarụọ ọ bụkọrọ ọsọ na ha na-ekwu maka ọnwụ na-eze ihe iwu e nwere iwu na Naịjirịa ndị na-akpa arụ dịka ndị azụ ga-eme nsogbu ekwesịrị ekwesị ha ga-enye ndị gwara sineti na-ele anyị na asụsa steeti ha na gọvanọ ndị na ha tọgoro steeti ha mecha ha tọgoro ha na gọvanọ enweta iwu gasị ka ha si aka tụgharịa ya ọ na-ara ha imere ịhụrụ Odeze mere ihe a mee local gọọmenti ọtọnọmi ọchịchị ya dị n'ime obodo nakwa onye obodo na-abụ oge ọma anụ na-echere aga ọ ga-atụsi ike andị ka mkpọkpọ ndị ọ na-eme a ga-enweta kọmishọn ịha hụ na ego ole ụzọ local gọọmenti kọmishọn na-aga hụ na ego ole ụzọ local gọọmenti na-eji eme otu obodo ekwesị ọ bụrụ ya dị mma ọ dị mma ya gaziri gị nụ ya gajibọ ị na-ekwu na mmiri chi n'isi gbarụọ dịka o siri metụta ịhazi ntuli aka elu ịhazi mkpụrụ na nke onwe ọchịchị kansụl na-enwere n'ala anyị gbaa gburugburu na bụrụ na a ga-ehiwe ụlọ ọrụ kọmishọn ga-ahụ maka ego ole na-enweta na ọchịchị kansụl enwere n'ala anyị gbaa gburugburu na nke ahụ ga-enye aka hụ na enwere nkwụwa aka ọtọ n'ime ihe n'ụzọ dabara adaba n'ime ọchịchị kansụl niile ndị a enwere n'ala anyị dịka ọ dị ugbu a nke a bụ tinye oke gị n'ụtụtụ taa ya bụ maazị Okezuọnụ ya gaziri gị nụ ịbọlachie ndewo ana m ekele gị n'onye nke m ọ dị mma chief ya gaziri gị nụ ana m anụ gị nụ ee onweghị ihe ikpe ndị gọvanọ ekwe na a ga-eme local government election and the local government election na-awụ ihe na-efe ofe anya mmanwụ ụmụ ogbenye ọnwa ebe anyị na-esi arapịọm onye ego kanselọ na kọmuniti ya wụọ gọvanọ ndị kọmuniti ya onye ụkwanụ chairman na-awụrụkwanụ gọvanọ lokal gọọmenti ahụ ọ na-benefit ụmụ ogbenye karịa ihe a na-ahụ n'elu ahịa m na-ayọwụ ụgwọ ịma ndị gọvanọ ụgwọ were ya mee ụlọ akụ ke ha ihe ha na-enye ndị awụ onye salari ịga n'ime lokal gọọmenti oke ngwere usoro kọmpan so ahịa m na-ayọwụ ka etinye ndị a n'ọrụ ọtọnọmi ndị lokal gọọmenti mụrụ biko ka enwe ike n'ime obodo biko rụọ ọrụ biko ana m anya arịọ ewu na gọvanọ ka elu ugbu a ga-eme ya ama ekele ya biko esire kwuo chief ojeji ahụ ya gaziri gị nụ ị na-akpọ oku ka hazie ntuli aka ịlụ ọchịchị kansụl manyekwa mkpụrụ na nke onwe ha n'ihi na nke ahụ ga-enye aka hụ na enwere mmepe n'ime ime obodo anyị ha dị iche iche dịkwa ka ndị mbụ siri na-akpọ oku maka nke ahụ 08150501073 maọbụ na akara Facebook anyị Darling FM Owerri anyị hụziga ebe ahụ anyị agụọ ya ịbọọla chie agbọọla m chi eze ụmụ okorobịa ya gaziere gị amen nwanne nwoke kwuru okwu bifo chikojeja ihe ekpe ọ kpụrụ nkwagide akwụkwọ enwere ndị sineti ihe a ejere kọmiti emepere ke ntọghachi achị ihe eji emeka ihe awụ ka a ghara ụkwụ bikọs esi na sineti abịaba steeti bịa sima ụkọchukwu na the same people
House of Assembly General House of Senate ihe gburugburu niile onye mebere iwu onye chiche akwado ya laa ndị ọzọ apa onye aga bịa wụ ụzọ ahụ ma chiri mototigbu ya dụkpọ hapụ ọnwa abụọ ya eme elekshọn chiri ndị CPC onye ọzọ bata ekposa ya n'ọzọ nwere ihe niile ekwu achị achị mgbe ị nwere na onye ọchịchị were minista were aha bidoro na chi chịkwa ya efepụtakwu ọnụ Buhari aha ya ọgịnị were obibi mara aha ya ọ bụ ihe niile si gbarụọ bọọdụ awụrụ ha ji onye kwu okwu ọ ga-akpụ nde na-ejife ma ọzọ ihe niile ndị amegawachi achị ndọrọ ndọrọ ọchịchị adịghị ana enweghị ha ama ha na ike agwụla ha ya ịrụga Chineke na ya sitere onye nzọpụta ike agwụla ta ọchịchị anyị ya dịrị gị mma adịrịgị na mmenu ezi ụmụ okorobịa ị na-ekwu na ihe na-agbaghiri mehie ihe na-agbagburu begbu onyecha na ụlọ nzukọ omeiwu steeti ya mafere na nke gọvanọ si na ya fere na nke onye omeiwu n'ụlọ nzukọ nnọchite anya si na ya fere na sineti si na ya fere na onye isi ala si na ya fere na ọchịchị kansụl na ihe niile awụchi otu ndị na ọ bụrụ na ọtụtụ okwa mgbe a ga-eme iwu si hụkwala nnọọ ichicha ha afọ 4 gbara ibu gị pụọ n'ọkwa ọchịchị na ọ bụ emeti ya n'ala anyị bụ Naijiria ma maka ọ dị ugbu a na ọ bụkwa otu ndị ahụ na-agba gburumegbu na ọchịchị ala anyị gba gburugburu ọ dị eji m nke gị ugbu a Piper na Facebook anyị esi m ụtụtụ ọma CPC na agaghị enwe mmepe ọbụla na agaghị enwe ntuli aka elu ọchịchị kansụl n'ihi gịnị na ha na-achọ iji ego kansụl ndị a meba onwe ha ọ dị mma nke a bụ ntụnye gị Piper eji m nke gị ugbu a Collins Chinonso isi aka emotion ọ dị mma ọ bụ ihe eji mara gị eji emotion mara gị isi Imopoli debata ozi gị n'ụtụtụ anyị sị m na agaghị enwe mmepe n'ime ime obodo ọ bụ ma enweghị ntuli aka elu ọchịchị kansụl na anyị chọrọ nke ahụ chọsie ya ike ya bụ inwe ntuli aka elu ọchịchị kansụl ọ dị mma eji m nke gị ugbu a Ifeanyị ejimke onye isi obi akpụ ebe ma debata ozi gị isi na ebe ndị ọchịchị anyị na-agbụkwụ megide nnwere onwe kansụl ime obodo na gịnị mere ọchịchị etiti ji wee kewapụta ya na mbụ na nke bụ isiokwu bụ na ndị gọvanọ anyị ha na-erite uru karịrị akarị na ya mere ha ji na-agba ụkwụ megide mkpụrụ na nke onwe kansụl n'ala anyị na ebe ndị nọ n'ime ime obodo na-atagbu ha n'ahụhụ n'okwu gbasara ihe eji enyere ndụ aka na otu ọchịchị Naijiria ji achị n'ala anyị na-egosi anya ukwu ọ dị mma n'obi na otu ndị ọchịchị ala anyị Naijiria ji achị na-egosi anya ukwu na obi ịta mmiri ha nwere megide ndị ha na-achị ọ dị mma nwanne ya gaziri gị nọ Ifeanyị ji nke onye maka iji asụsụ Igbo debatara anya n'ụtụtụ a iji mee ka o dịrị anyị mfe ịtapịa ya n'ụtụtụ a ya gaziri gị ọ dị mma 08150501070 na n'otu ụka ekwentị ka nabata ndị ọbịa anyị na-aga nọ na nkeji 10 nọ n'ihu Ịbọọlachi Ịbọọlachi Elda ya gaziri ugbu a na nke oge anọzi ya gazila gị ana m achọ ikwu na federal gọọmenti nke na-ebu Buhari na-achị nke mafọ ise nchi gara aga o mejiga ahụ nke ọma azụ mejiga nke ọma ahụbere aka ịrụrụ arụ emejọrọ emejọ oge ọhakim ha na oge ndekọ ọzọ ọchịghachi a na-ahachiele ya ugbu a ebe ọzọ chọghị nhachi ya ọkwa nwaanyị dị nga ahụ ihe ọjọọ ahụ ka nọkwa gafara azụiko ha adịghị ekwe ha gbanwee ọfịsị okwekwanụ ha nye ndị lokal gọọmenti ọtọnọmi okwekwanụ ha tinwe kọndọktọ elekshọn ọwụ bikọs mgbe na-echiri gị ego otu ụbọchị ọ ga-akwụsị ndị ya gaziri gị nụ Elda ị na-ekwu na ha rimi otu ụbọchị ọ ga-akwụsị akpatara n'agụgụ ite na ala n'agụgụ ọnụ ọ dị mmadụ m ekele gị